Chukwe. Chianyo. Chukudeme. Kene Chukwu. Ọ na-abụ Chukwu lụa. Ndị mmadụ ikere Chukwu na-esi ike. Ire ọsọ mgbe iji kpụrụ ewu na-ebile wee jebe n'ụlọ ụka. Iwe abụrụ abụrụ na-ekere Chukwu. Ọ dịkwa mma ego na-ebule amaka. Mana mepekere ọnụ gị kene Chukwu. Ihe ji wee tie mgbe abụ na a na-achụ Chukwu ya da-eme. Chukwu ya da-eme. Maka na Chukwu bụ mmụọ. Anyị were bịa kpọbazie ụmụ mmụọ niile anyị na-eti mkpu n'isi ya n'ala Igbo. Ndị a na-etiku na-asị mekwa ka ala Igbo dịkwa mma. Anyị na-aga ọfọ agọghị ala Igbo ka ọ dịkwa mma. Mbịa na-agwa ụmụ afọ Igbo ma ibi n'ọrụ oyibo ma ibi n'ụzọ nte ma ibi n'obodo ibi n'ime be anyị ebe ọ bụla ebineghị nke bụ onye Igbo iteta ụra n'ụtụtụ kaba arụ ịkwa aka ụtụtụ ịga ọfọ n'ụtụtụ ịka nzu ka ihe ọmakpa anyị ihu ọ bụrụ ọgwụ ka ị na-agwọ. Ihe ị na-eme ihe a bụ ọdịnala nwa gị ma maka ya nna gị ha mere ya ọ dịghị ihe rụrụ arụ nọ n'ime ya. Ihe ndị a niile n'ebe a bụcha ihe dịcha nsọ ka ọ bụ. Ọ bụ mmiri ka ị ga-asị na mmiri adịrọ mma ma ihe sibe isi eme gịnị asa ya mmiri. Ọ bụzi nzu anyị mara osi n'ebe aja dị wee pụta mana Chukwu nọ n'ime ala gbaa ya oke ya na ihe ruru unyi onye ka ị mara ihe ọ bụ. Ọ bụzi bọtụrụ kaịka ihe eji were ga ọfọ a nke si na ngwọ were pụta Chukwu mebere osi na ngwọ wee na-apụta onye bụ ihe na-amarọ ka ọ bụ ọjọọ gbagwojuru gị anya ka ọ bụ na mpi anụ adị ebe a gbagwojuru gị anya na-anụ nwere mpi nwe mpi na ebile mere mpi nsọta maka ebili a na-agba mpi. Mgbanya ntị ifuru otu a na-abịa abụ ihe onye Igbo kwesịrị ị na-akụziri ụmụ ọ mụrụ amụ iteta ụra ụmụaka ụmụ masị anya ihe ndị a. Ihe a bụ ekpere ụtụtụ gị. Otu ahụ ụmụ gị si agụcha pleti ka ha kwesịrị isi ama nke a. Ntu ahụ ụmụ gị si agụcha pleti ha kwesịrị ịma nke a iji wee maa atụ ile ọfọ m ga-agọ kịta kedu ọfọ anyị chọrọ ịgọ ka ị wee ghọta ihe nwa gị ga-ama maka ya. Nke onwe gị kwesịrị ịma ya, nwunye gị kwesịkwara ịma maka ihe ndị a niile bụ iru ọma ihe eji ekpe iru ọma n'aka Chukwu. Ịgọ n'ọfọ bụ na ihe chọrọ ịgọ n'ọfọ bụ ka ihe anyị chọrọ ka ị gbanwego na eke esi agọ ọfọ n'ụbọchị nke taata. Ya na-agọrọ ọfọrọ ụbọchị nke taata bụ Chukwu ya da-emere ihe o mere n'isi na ala Igbo be anyị. Ala Igbo be anyị wee bụrụ ihe mmadụ batakịra Krismas obodo ewere ju n'ọnụ 4 years ago. After 4 years ihe a bụ ndị Igbo ịnata Krismas obodo eju n'ọnụ onye ọbụla nọ na be onwegoro ihe mere na obere na-ere na ihe ọjọọ ara agwụ n'obodo. Mgbe imirikiti ndị mmadụ anọghị na befa ndị okporo ụmụ ha nata ụmụaka eju n'obodo ịbata obodo niile adị ndụ. Ihe ọma dị otu a ya kwụrụ aka ihe ọma ya bịa kwụrụ aka ihe ọma mere ala Igbo ya bụkwa kwụrụ aka ihe ọma mere ala Igbo ya bụkwa kwụrụ aka ihe ọma mere ala Igbo. O mere ndị ọ bụ 5 years ago ka ha batara. O mere ndị 4 years ago. O nwere ndị bụ na otogo mana onye ọbụla natara dị hapụ ihe ọma mere ala Igbo ya kwụrụkwa aka ihe ọma mere ala Igbo ya kwụrụkwa aka. Ụbọchị ata bụ mbọsị nkwọ bịa kwụrụ aka ihe ọma bịa kwụrụ aka ndị ogologo bịa kwụrụ aka eje na akara nke ibu na ya eso. Ụdị ihe ọma dị otu a mekwuru ala Igbo ka e were ndị good news mara n'ala Igbo ka e were good news mara n'ala Igbo ka e were okwu ọma mara n'ala Igbo. Ihe ọma mere ya bịa kwụrụkwa aka bịa kwụrụkwa aka na iji akwụrụkwa aka ndị niile batara abata ga-alachiga Chukwu oke abịa ma ụbọchị nke taata bụ ụbọchị ụka. Ị na-anya okporo ụzọ niile nọ na njem ndị na-anachiga ebe ha si akparịala ibe ya elu plantain nọ n'elu moto niile ụna ka a na-anazi ihe ahụ ntụ ya ngwongwo ahụ akwara nata akwarakwa ya nachiga azụ. Chineke ihe ọma bịakwa kwụrụ aka n'isi ha. Okporo ụzọ ga-eruekwuru ha isi okporo ụzọ bịakwa kwụrụ aka. Ndị ga-agba n'elu ụgbọelu bịakwa kwụrụ aka. Ndị ga-agba na motosaịkụl ihe akpụrụ ala bịa kwụrụ aka. Ihe ọma bịa kwụrụ aka. Otu esi wee sị uru ngwa jee dị nke ọma ndị niile abatara Krismas ntụ unu n'ala otu esi wee sị unu nnọọ ndị niile si unu jee dị nke ọma unu ga-eje nke ọma unu ga-eje nke ọma unu ga-alachiga nke ọma. Ofu ndị agha ka unu ga-agba na ya alaruole. Anyị tụrụ okporo ụzọ ga-adịrị unu mma maka ndị na-alachiga ebe ha si.
ụmụ anyị na-alachiga n'ụlọ akwụkwọ, ụmụ anyị na-alachiga ebe dị iche iche, Chukwu oke abịa ma biko bịanụ mee na ya akpọwakwa gị ka ibio na ya jikwa akpọ gị ka ị bịa bụ na anyị gbakwa gị mgbe a na-abata abata sị gị lekwa anyị na ụmụ anyị ahụ alachigakwara n'ebe ha tijebe ịgba mbọ mee ka ihe ọma chekere ha ka nzu a. Okporo ụzọ ga-acheke ka nzu a. Okporo ụzọ ga-acheke ka nzu a. Okporo ụzọ ga-achekere ụmụ anyị niile ndị ga-agba n'ụgbọala. Ọ ga-achekere ụmụ anyị niile ndị ga-agba n'ụgbọelu, maka na taata bụ ụbọchị ụka na imirikiti ji alachiga maka ebidogwa akwụkwọ. Okporo ụzọ ga-achekere ụmụ anyị niile. Ọ ga-achekere nne nne, ọ ga-achekerekwara ndị nna o, ma ụmụ okorobịa ma agbọghọbịa o. Ihe niile nọ n'okporo ụzọ na-ala ala, okporo ụzọ ga-ehubere ha isi. Okporo ụzọ ga-ehubere ha isi. Ihe niile bụ ndị nọ n'ụzọ na-alachiga n'ụbọchị nke taata, okporo ụzọ ga-ehube isi. Ndị iro ga-anọ n'ụra. Anyị kpara unu nzu n'anya, draiva ga-afụ ụzọ. Ihe niile moto eji eru moto, ihe niile a ga-ama mma. Ọ ga-adị ka onye ọcha rụrụ ya n'isi eri ya, ọ ga-adị ka Chukwu siri kwu. Anyị ji alarụ n'udo. Mgbe ahụ anyị na-arụziri, anyị wetu buko Chukwu biko too eri na emefu wee nata mmaji ka anyị enweta ya, maka na ọṅụ ka anyị bịara wee nwee mmaji ka anyị enweta ya. Bịa nụtara ndị ọjị, anyị na-anụ ụbara na bịa tụrụ ọjị, ụbọchị atọ bụ ụbọchị nkwọ bịa tụrụ ọjị, ihe ọma bịa tụrụ ọjị, ndị ogologo bịa tụrụ ọjị, ekele ka anyị nyere n'Chukwu n'ihe ọma o mere anyị abata ụlọ Krismas a were gbagharịba mmadụ eju obodo eju obodo adị ndụ, ihe ọma eme n'obodo, aṅụrị adị n'obodo, mmadụ ararụ bi ya, ọrụ ụlọ mara mma araruo n'ime ya n'ụtọ ya, mmadụ aje ebe nwanne ya nọbachi eji rarube nna gị rarube nna gị, ihe ọma dị ntu ya ka nna chi Chukwu ya mekwara anyị ntu ahụ nke ga-emere ọdịnihu ya akakpa nke ga-emere ọdịnihu ya akakpa maka na anyị batara nwa ọṅụ. Ihe ọṅụ ahụ anyị nwelu ga-ewetakwuru anyị ihe ọṅụ n'ebe anyị na-azụ ahịa, n'ebe anyị na-alụ ọrụ, ka anyị agba ebe alachigakpa ihe ọma ka a ga-ekwu. Anyị eji akụkọ ọjọọ, mmụọ ọjọọ na ajọ mmụọ na ajọ mmadụ aja anọ n'okporo ụzọ. Ihe ga-anọ n'okporo ụzọ ga-abụ nzu akara n'okporo ụzọ nke pụtara na nzu bụ ife awele ka a ga-afụ na njem ahụ. Ihe a ka anyị gụrụ ọnụ ka o mekwara anyị ndị mbụ na ndị egede, ihe a gụrụ mezukwa enyi okwu obi aṅụrị ka anyị ji ekwu na-ekenekwa ekene maka gị nwa bụ Chukwu a na-eri anụ nke iji eri azụ, naanị ekene ka ị na-eri ọgwụ ya ka anyị ji wee nye gị ekene wee na-asị ihe na anyị gụrụ ka o rekwe n'okpoi n'ọkpọ fọ na-eso maka na a gbara Krismas ofuma ahụ. Ọ bụchakwara ndị ọja adabachara asọ ha bụ ndị mmadụ nwụnarịrị dịka anyị nwa, anyị gbakwara ya nọọ Ndubuisi agwụ ncha bụ afa eze nchifu otu onye ji ya were na-ata nri ya dị ihe a ọjị anyị gbara ndị ajọ mmadụ ihe uji ekpu ha na n'ahụ a ọ ka na-eme. Onye ofu onye na-agụsị Baịbụl gazi hapụ ihe ha na-ekwu dị ọjị jọsụrụ daa sọntịn atọ n'ọya gịnị bụ sọntịn atọ something now was in the beginning. That means something. Something I thought. Yeah, masifa. Chukwu ihe ọma ka anyị kwuru, ihe ọma ahụ mere anyị were bata ụlọ Krismas n'udo, anyị were na-anachigakwu ya n'udo. Ihe ọma ya ṅụkwa mmanya, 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 ihe ọma ya ṅụkwa mmanya. Ihe ọma ṅụọ mmanya na ndị niile n'okporo ụzọ, ihe ọma ṅụọ mmanya na ndị niile natagburu anata, ihe ọma ṅụọ mmanya n'isi ụmụ anyị na-eje akwụkwọ, ihe ọma ṅụọ mmanya n'isi ndị ụgbọelu na isi ndị ụgbọala, ihe ọma ya ṅụkwa mmanya were febe anyị. Ifuru anyị ji agwa gị imebiso n'obodo dị mma iritebe uru. Ọkwa ifo na ndị mmadụ batara ka rice mma ga-eketa ọkwa ifo na ndị mmadụ batara kịta anụ maka ego mma ga-eketa gị wee ketakwa. Ọkwa ifo na omekwa nwanne gị bịakwa kịta na-achọrọ gị sọntịn onye uru ị ga na-erite ma ọ batakwa wikend. Sepụ aka n'imebi ala ihe araba anyị, sepụ aka n'imebi ala Igbo ka ndị nọ n'ụlọ werite uru. Ndị na-ata afọ bụ ndị ahụ na-apụ nwụrụ ruo Igbo na onye pụrụ apụ pụrụ onye nọ n'ụlọ